Aha, penu motu bubulu. Abadu digo. Aha, penu yeli goba. Yeligo. Okwewe budike n'obodo. Obodo ajụrụ oyi. Penu ife kanku. Ife kanku nọ ya emo. Ife kanku. Ife kanku nọ ya emo. Ife mama nọ ya emo. Ado man. Ado man. Ado kudebu. Udebu na moto. Hasulu egwu hasulu n'ụma na-ekwe banke melu ngụpụta kacha ụtọ Gbawarụ m oji. ya bụbụziri kerina Gbawarụ m oji. mana ọ bụzi nka ka eji alị ya Gbawarụ m oji. mgbebu gara malụbido Gbawarụ m oji. asị na ọhara kata ka ọ na-agazi Gbawarụ m oji. onye ụwa enwe enyi ọma Gbawarụ m oji. onye amụma arabize na amụrịa Gbawarụ m oji. ya na nkịta ọfịa bụ nwanne Gbawarụ m oji. anụ ufe bụ udene ka ọ na-azakwu Gbawarụ m oji. mana aja ara awa nkenu Gbawarụ m oji. ụzọ afịa ibu udene n'ọkpụkpọ ntụ Gbawarụ m oji. ịda mbabe na-agachi azụ Gbawarụ m oji. ọganiru arọ maka onye nkolobu obi Gbawarụ m oji. onye igarabada bụ onye ruru abụ Gbawarụ m oji. ezuleru ememe alụlarụ eme chukwa Gbawarụ m oji. o ji ọnụ egbu ọjị saa Gbawarụ m oji. abachala ekwu ọ gafela ọdụdụ oke Gbawarụ m oji. ọfụrụ dike aka gị ife ọkara Gbawarụ m oji. onye umengwụ apụta ọkụkọ mkpụrụ akwụ Gbawarụ m oji. bụ onye ya si n'ogwu maka na doji Gbawarụ m oji. ebe ama n'ife afụ na ọchagharụkwa Gbawarụ m o oji. jiri ọnụ lechaa o were ilesalụ Gbawarụ m oji. okwu na-efifie were abalị megharịkwa Gbawarụ m oji. ọnụ efu na-alụ nọ n'aja igbugbu Gbawarụ m oji. ma ikuku bịa otu unyi ụlọ n'ogbo mmiri Gbawarụ m oji. ụchụgbakwọ ndụ ji egwu ji abalị agba Gbawarụ m oji. anasokwo ndụ oji egwu eti mmanwụ Gbawarụ m oji. mgbe ngana Gbawarụ m oji. mgbugbe gbula ọfịa Gbawarụ m mana oji. enwere ajọ mmụọ o ji isi anya ọkụ Gbawarụ m oji. azụ anụ ka o buru igu ntị echie Gbawarụ m oji. isi na-egbu ogidi ọwa nkụtara bụ Gbawarụ m oji. chọọ nwoke na nwoke du n'obi Gbawarụ m oji. ebunukwuru na nwoke na-eri n'ude Gbawarụ m oji. agakata agba ọkwuru ka eji amadị ike Gbawarụ m oji. ọdụ ka mkpu medọ na ibele mmiri Gbawarụ m oji. ebili tụcha na arụ moduru ike Gbawarụ m oji. ọkpọchi ntị ka ejiri kee Gbawarụ m oji. na ntachi obi ịnyịnya ibu ji aga n'ugwu Gbawarụ m oji. ụganịta ka ọdabụrụ na ama abụba Gbawarụ m oji. uzokozu arụ mmiri ogugu jajalala Gbawarụ m oji. ọkụ na-agbụ itoolugo Gbawarụ m oji. ologboezi n'azụ Gbawarụ m oji. kama na ọ na-edebekwa igwe obodo Gbawarụ m ka oji. okwu na ụka ghara ịgakọ ife ofu n'isi Gbawarụ m oji. agụ ọrụ n'ogbe gota na amacha ọrụ Gbawarụ m oji. ore jere ibe ọzọ otu ife o ji bi ụwa Gbawarụ m oji. agụ ogokata bunye ya ụwa niile Gbawarụ m oji. anya atọ nwa nduru na bakịdị Gbawarụ m oji. ajọ na-achụ ụlọ akara aka Gbawarụ m oji. osi na nkwụ dapụ jebe n'ọjị kenu Gbawarụ m osigwe oji. ọgbakọrịcha anya bụ agụ ya egbughe Gbawarụ m oji. ma ọrịa gbughị ozu ya na ya were naba Gbawarụ m oji. na ya ghọtọ na-edo n'enu Gbawarụ m oji. atụ nri ife na njuju ara ajụta ife Gbawarụ m oji. ebe ama na-ara egbu afọ ime aka Gbawarụ m asị oji. na-egbo kata ide ọkwapụ mgbo n'ụwa Gbawarụ m oji. ka apịachala ya ilo na ọya bara anyị Jajalụ ilo. ebe o si dị ụwa dị elu Jajalụ si ilo. ewezina nwa egbu ọsọ ka o ji ari Jajalụ ilo. si ebe n'ome nke abụla adịrị n'aba mmụọ Jajalụ ilo. ibe dị iche bụ n'iru enwe na onogbo Jajalụ ilo.
atụrụ dara olu n'ọwụ dị na akụgharịa ọkụkọ ji iko na-akwa ọcha anụ ọfịa ya bụ anụ nọ n'olu bịachalụ ilo akwa ọkụkọ dọ na nkata bịachalụ ilo ama nke nwoke na nwunye bịachalụ ilo a na-ama ngwọrọ n'ụgbọ bịachalụ ilo ama afọ ya mụ ize n'iru bịachalụ ilo onyinye amala dị n'iche n'iche nye nwa mgbu onye ukwu bụrụ bịara ọ na-eme agwa ọgbata obi nye eke onye kara obi azaba ka ọnụ mmụọ na ndị ajụjụ a na-abịazie n'uju egwe kodo na mbe ga-ebelu mba nnenu ọmụmatụ bele kọdụ ma egwu ojukwu ike mba nne-egwu dịka ugwu agbụdogbu enyi tara kwụsị ịghara ibe anya n'iyi ama ha site n'iji ọba na okwu ọnụ na omume ọ bụrụgodo nwata ka ọ bụ ka alụsịara n'aka na abọ ka eji abọ na ya zi ebe o siri dị eteka esese bụ aka narụ dịbụ unu nabata ọbịarubeghị ibeleke n'ịmara onye na-edughị afa gụba ofe ka mara ọchị nkịta ebe na-alịrị akpọ n'obodo ikpe ike ọbụla ọjị ugo balụ na nkata ọjị ị na-eche egugo oke a bụrụ mmụọ nkapụ ụzụ na-eruru igwe ọgba ofe kegarị ife ndị na-ata agwụgo ya ezudo ike mmiri dị omimi ji nwa ya elu n'igwe ụdọ ọrụ eji onye bịara ụwa nnukwu ozi ozi ọ bịara usiri izu agbalụ n'ọra mmụọ ka ntụ mmadụ ife ọ bịara